Igbo Igbo ekenekwa m unu unu amagonu ka o si adị n'aka mbakwa nwanne unu nwoke onye mgbasa ozi ghọtago. Ana m ekpuzi anyị fụ na nna ekpuzi anyị glaasị na anụ na kemgbe m gotecha maikrofon a onye nwanne anyị nwoke nyere anyị aka anyị gotecha ya na okwu anyị na-apụzi intanashọnal sịka ka anyị dịkwa na-agha wee na-ekwu na okwu anyị kpụọ n'ọnụ weta ata wee bịa na bụkwa na okwu na-atọ amụ dọrọkwana na bụrụ okwu bụ eziokwu na maka na ọ bụrụ na ige ntị ọfụma ihe na-eme na soshal midia mata na o nwere ebe okwu na-aga na nkịta ihe niile adajụwago ndị dịka mmadụ dịka anyị na-apụtakwa na-ekwu eziokwu ihe na-adajụ nwayọọ maka na o nwere ozi Dr. Chimarin Temple okwu ọ sị ya na-ekwu afịa na ọwụrụgo dọkịta na ọwụrụgo odogwu na ọ naghị emezi ụmụ ihe pịtị akịta na onye nwa m ji etili ya Chief Dr. Chimarin Temple bute ọ pụtago wee kwuo okwu dị aṅaa mana okwu a na-atọ ezigbo amụ biko mma ajụ gị ka biko ka m na-achọ ịyọ gị kịta iskipụkwa na vidiyo imekwana ya fast forward maka na okwu Chimarin Temple ji wee tụpụrụ ndị dibịa okwu ọ sị na o nwere ihe okwu ọ sị na nke zụgide aha ọ bụ na aka ekweghị azụ ọmaba dibịa nke gụgide egwu ọ bụ na egwu akweghị azụ ọmaba dibịa na omenala na-egbukwa mmadụ na amakwa mgbọrọ na ọ chọrọ ịkwụsị omenala na ọmago mana anyanwụ ihe wụzi no live no surrender na ya na-eme okwu ohere a wee gwakwa ndị ma one okwu ndị dibịa ndị ọzọ na-asị na ha na-agwọ ncha nọọ ya nwa bụ the first native doctor batara social media na ihe ndị pastọ mere ya ndị pastọ dọrọ ya vam ma dọchakwa ya kwa ya ka maka ihe dị ya o nwere vidiyo kwuru okwu unu na-afụ kịta biko ifọwọd na vidiyo a nenechaa ya ka ị wee ghọta ebe okwu ya na-aga na ya bụ okwu iyi achị ọchị biko iyi achị ọchị ụfọdụ oge na-ajụzi ọ bụ na biko Chimarin Temple ọ bụ na eje mewe kọmedi maka na karịsịa na okwu gị na-atọ m bụrụkwa okwu okenye bụrụkwa okwu kwụ ọtọ ndị be anyị na-enene vidiyo agụ n'ofu o ji nwa ya dị emelụkwa na-arụ ọmamele na amakwa na osimiri sakwụsị alụkwa n'ugwu maka na ọjụọ anụ oti ọkpa na-eti ala aka ngwara na-efi egbo isi kote a na-erie mmụọ na-eti onwe a maka ikuku ekwu ọ na-ebu ọnya mkpakana ga-ama ọzọ mana ọzọ ga-ana kama odogwu ga-ana na ike ma odogwu n'anya maka na afọ n'anya ekwe ụmụ agbara ọfụ ụmụ ndị mpempe na ndị ụmụ nyanya upcoming dibias unu na-emezi nnọọ ife niile upside down nke ọzọ kata afịa ọ bụ na afịa ekwere ọzọ n'ọwọlụ dibịa nke tikata egwu na-ekwu egwu agara aga ọwọlụ eze mmụọ gwa dibịa nke anyị na-agbalụ ọsọ ụlọ na-agbanye isi gwara anyị na-agbalụ dibịa ọsọ iche na ọ bụrụ na nkwụsị ọrụ akata na ọ ga-eme m nwụọ n'oge na mmụọ fefela ga na-alụ dibịa ụmụ pusu ụlọ ọfụma na-ene m anya ọ na-asụ ụzọ what is sweet about it chopping cola drinking kai the inkom nothing sweet about it it's just that it's color there's no any other remedy than to move on with it and be piloting it gradually not gonna say oh I may go dibia me dibia 7 times popu na man lo say na man lo say dibia otu go m kizi nke bụ nke tọ nke nọ nke ise nke isii bidokwa n'isi ọzọ ọ bụ na ụfọdụ ndị unu na-afụ ụzọ na wọchị vidiyo m ọfụma ya afụ na pata na alụfụ dị iche bidokwa n'isi ọ bụ na efulu m sens ị ga-ama na pata na alụsị m na iche every time mbugharịa ọ gịnị ime ndị eme ya maka ọsọ nnọkọta nsị mba ka m kwụsị maka nwa m my son ọ na ọgwụ nwa m bụ dibịa nwa ka efu isi n'ife ụmụ ndị gbara akwụkwọ ka mụ azụ ike m na-alụbago m ọrụ oyibo m nwere nwaanyị osara ọkụ
mmezigbo ya ife na plan takwa bidokwa n'isi otiem okumaza akamaza ndu no nothing till bidokwa n'isi megharị kwa ya ife na anakwa ọzọ so not by fire by force so a mafuta ndị mmadụ na-agbakpona na dibia omenala na-egbukwa mmadụ omenala na-egbu mmadụ mana ụmụ arụ kịta mmadụ ife ndị omenala na-ebuka ịma na ọ dị ka artwork ndị ụfọdụ ndị na-eme n'afọ na onye amị ọ ga-enwe mmụọ kpọrọ ya ọlụnụ mmụọ ka ị ghara asa abụ wee na-aganụ ọ bụ ihe sata ọgwụ isi na-ebu dibia ịpụta isi mmadụ ya weta chi ya ka ị na-agọrọ ya chi ya mana ngị bụ nwa dibia agọbeghị chi nke ngịwa chi nke ya dịọkwa ajaghị ị na-enye mmadụ awele mana ịdịrọ oke ị ga-afụgoro ka ime na ya dịgoro iyi onye na-enye mmadụ awele na-eme mmadụ ka ọ bụrụ ọgaranya ịbụrụ ọgaranya esi na ịrụ ọgaranya na-eme mkpọtụ onye nwere ego anyị mere mkpọtụ ogbe na-eme mkpọtụ person wey get money dey make noise na person wey get money na him dey hide people wey no get money dem dey make noise mkpọtụ kpoto nke nweta 10 million dị aka ọbụghị ọgaranya. What is 10 million? 10 million ị ga-ewepụ 1 million n'ime abụrụ 9 million. A na-akpọ million dịka million na nnukwu ego. With 10 million go na bowling na 5-star hotel. Ị nọ ebe a 1 week, ịma bisi ya mpempe. Ihe ju ụgwọ sebe apụta. Feel ọtụ na agba ịtọ, agwa ego na ụmụ nwaanyị ndị na-ebu venza abịa. Na-agba shọma n'ike. Agwa ya ezigbo ọnụ ya gbaka isi ya pempem ego ya ama nwaanyị were ya last short time ya mana ife na-eme olingo nwe level by level na anyị na-agba olingo na mgbe dorime fafa life nwe dorime champion nwe dorime kai all is dorime kpoi Fe kalisia. Ọmụ abụ mmụọ eti onwe. Ọmụ ọtị dị na Facebook ọ na-akpọtụ m. Mana eziokwu. Zunzun ya. Mawu. Ọ na-ama why adamata ka mmadụ meme interview na ebe a. Ndị na ha hala ga I want to come to your shrine. Ka ị na-ebost lu m ọlụ m. Ọ ga-epromote ka m ga-epromote. Mụ na ka ihe promote ibia. Mmụọ na-akpọ ka ndị ma advert. Nso na mma mbịa. Eburu ife bịa n'ebe ha sị m biko m mere advert. Nso adị m eme for now. Achọrọ m iji mmacha wepụta ilo. Iji nwayọ oge ife elu eme n'ife oji nwayọ na-emela arụ Mba. Oke ọsọ na oke ada ya eje mpako na-ebute ọdịda onye ọbụla niile ga-asị gị weta chi gị kodebele na kabọọdụ na-abịa n'ọ na-alụsị si ya mba na chi marị ntempụ ọfịa bute si na adị emeri ya eme iweta kabọọdụ iweta chi mkpọsị mmụọ iwere kpochie n'ebe a pichie ya wutiki maka mmadụ afịa ịpụta n'anya kpọpụ ya ịgọ ya kpochi gị ọ ga-suffocate gwa gị it's gonna suffocate you same Supu. oyibo Ọfịa so oyibo. a na-aga n'ara oyibo abụrụ ụmụaka oyibo abụrụ ọgụ ụmụazụ it's gonna suffocate you because iwelu chi itinye na kabọọdụ chi ị na-ezo chi ya ezo ụmụ na-eme omenala upside down. Ụfọdụ ndị ga-asị gị godebelu gị chi gị na bịa hala mma gọlị chi wetelu m ego ka gote ọkụkọ ka gote ewu ka m gọọlụ gị chi gị ikpụpụ ọnụ agọlụ mmadụ chi ya n'Igbo dibịa ụtụrụ gbagbuo ya ebe ọbụla ị nọ ya na-agọlụ mmadụ chi mmadụ nke debelu ya ọgwụ na bịa nke a dị iche mmadụ nke debelu ya ọgwụ debelu ya na bịa bịa na savisi ọgwụ nke a dị iche maka ndị na-eme ife ọgwụ maka ndị kweta n'ọgwụ ọ dị iche mana mmadụ sịgo debelu gị chi gị n'ọnya ji chi gị n'aka debelu chi gị na-abịa ọkwa na alụ ụmụ Igbo ga-anụ m ntị ọkwa alụ ịma na onwe dibịa ọbụla sị gị ka debelu gị chi na-abịa gbabakwa ọsọ tata ka ị nara ya chi gị si ala bụrụ chi gị bụrụ ife atọpụ ife aka ịgba ya na mmiri nke ọzọ oge m fụ ife n'ime ụmụ ntarị ya never even come out afọ m ife I saw hell ịma na akpụ mmadụ ife ọkụ mmụọ n'anya na social media ọ bụghị onwefe ma nne fọkịta ga-apụta m ife ọfụ
Also m kwuchiri adọm nebe ndị pastọ were na-eme preaching n'ụlọ ụka mana upon that upon the ekpere niile a na-ekpelu m amakwa m bụ nke a mmeri a na-ewu n'okwute ama na-agba egbe ọ na-atachi ngọm ọfịa fọrọ agụ mmụọ na-eti onwe ma pastọ na nchukwu achụkwu m ndị na ife na-akọtu ọmụọ bụ ọfịa ọmụọ bụ underground master underground ka nna ala ndị mapụtara kịta azi kama mme ifepụta social media mee ya mme gị ara azụ gbanye nkịtị ị na-akafia ya ọ dị ewuzi ịpụta social media na-ere eki mba ọ dịrọ mma nke a na-egbu ọ constitute nuisance and based on my profession and my portfolio in the government I need to comport myself because I'm now a father abụrụzi m nwata ebido m n'oge mpụtara constitute m na-eme mkpọtụ na social media if I'm an empty vessel you know what makes the most noise. So there's no need of coming on social media to be bragging. Who owns the power is God. After God, any other thing can take over. Because He's our creator and He's our maker. You created everything, no? You know the one you follow. Me, I follow my water line. Some people follow winch. Some people follow occultic. And the one I follow, I follow. You must get where you belong. If you don't belong, they will belong for you. You must belong, or they will belong for you. Me, I belong to Maren. I will chi Maren temple. Of your bute. You go me No wa. What I'm not finish. At all. If you don't belong, they will belong for you. Yes. This is altar versus altar. Nice. If you are a fire, I am a water. If you come, I use water to quench you. Water, you no get enemy. So, even the name you now, Okuko can now go. Malo ni Isusu no onye dibia obuna ni of chigi si agabalo ke si abunye gia. If I brought chigi, I make work every day. If you know you gave somebody your person more and say that is the one servicing your chief for you, call the person attention now, tell him to give it to you back. Now that thing he kept there is not your chief. If you like, be sending 2 million naira, 50,000, 10,000, you're wasting your time. That is fallacy. If you get about when I be the card, managing the chi, na be the baby or yasi. Ụfọdụ ndị mmadụ were chifa ọkpọsị mmụọ tinye na kabọọdụ kpọchie maka ndị bụ afọ na ọ na-agọ mmụọ ị na-agọ mmụọ ire enyo enyo iwere ife nwanne si n'ọchị gị ka ọ bụ tinye na kabọọdụ kpọchie ọ na-ekuzikwa ume ọ na-enwezikwa ventilation kedu ka esi na-apụ na-ebutere iyi ndị eri kedu ka esi na-ebutere iyi ife ọma ọ gịnị mere ụlọ ama ndị nwayọọ kwunu were nwayọọ ma omenala ahụ maka unu wee last ya o ji nwayọọ adị emelụkwa na-arụ ụmụnne m na-afụgoni anọ mụ na-afụgo na ọfịa bụ bute ọfịa bụ karịsịa sọọsị ya mmanwụ na-eti onwe ya aya ka aya mụ na-afụgo ka okwu ya si aga okwu okenye nọrọkwana na ya bụrụkwa okwu na-ata amụ maka na etinye uche gị na vidiyo na onwe ya aghọta ụdị eziokwu ma one okwucha dọkwa na ụmụ Igbo anya ụfọdụ ụmụ Igbo anya aka na ntị ndị a na-efere na ha etonitego ha na-agwọzi nta na-agwọ mmoloko biko nọ mana ọ bụrụ si na wee dị na o nwere ofu nna m ochie gwara m mgbe a sị m na nna itonite n'ụwa chọba ihe achọba ndị maara eziokwu nọ ndụ ndị maara asị nọkwa na ndụ na sọsọ ụgwọ iji onwe gị bụ ịchọta ndị ya agwa gị eziokwu ya afụkwana ndị ya atụrụ gị asị mana n'ime mmụọ gị na n'ime eziokwu gị ya ama mmadụ one ma one gwa gị eziokwu mana anya eziokwu ya na-edu gị biko unu n'ime mmụọ unu na eziokwu unu mana ọfịa fụrụ agụ karịsịa kwuru eziokwu ngwanụnụ ka ọ dị na mgbasa ọzọ